nke ọma nọ ụmụ ọdịnala Igbo ekene m nwoke kene nwaanyị sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. A sị ma anyị gbuo n'ihu anyị ga-ebute mma, anyị gbuo n'azụ anyị ga-ebute mma, anyị gbuo n'aka nri anyị ga-ebute mma, anyị gbuo n'aka ekpe anyị ga-ebute mma. Onye chụba anyị ya daa. Ihe ọbụla onye ọjọọ chere anyị ochicha ya were isi eburu. Gọzienụ ndị na-agọzi anyị, kwuluonụ ndị na-ekwulu anyị. A sị na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ihe ọma meela anyị, ya gazie n'ọfọ. Aka mbụkwa onye nke gị Ugochi tubelu na Oraifite, Nwa Adama. Anyị na-akpụ arụ n'Oraifite. Ihe njika bịa n'ụbọchị taa bụ ka nkọwa ihe gbasara Chukwu, maka na ọ bụ so Ofu Chukwu dị. Isiokwu n'ụbọchị taa bụ Ofu Chukwu dị. Nke bụ eziokwu bụ na the Almighty Father, the creator of the whole universe, Chukwuokike, abịamaghị. No one will explain the look how God Almighty look like. Ọnya ka o ji wee bụ Chukwuokike abịamaghị. Ọ Chukwuokike onye jiri aka ya dịrị n'onwe ya, o nwere any form. Oge anyị dị na ụmụazị ka ndị ụka ọbịa na-agba ha bịasịala anyị nnukwu elderly man with nnukwu afọ ọnụ, asị anyị na Almighty Father. Hey, aghọ ka nkụ onye a na-aghọrị amalụ. Ekezie m nduru si anyị n'ọmọ nsọ. Ezezie ofu onye si anyị n'ọnwa nke mmadụ. Ihe m chọrọ ịkọwata bụ na so Ofu Chukwu dị. Andị na okpukpere niile dị n'ụwa gbaa gburugburu na-efe nyawa Ofu Chukwu. And no religion the superior than the other. Ihe dị iche bụ method. Atara eji wee kwuo na akwụkwọ nsọ wee sị n'ụbọchị ikpeazụ anwa na ndị mmadụ ga-esi n'ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ wee nọnyere Abraham na alaeze eluigwe. Ịghọtara ya? Meaning na ndị mmadụ ga-esi na mpaghara dị iche iche. On that judgment day, in paradise, ndị Asian ya, ndị Arab ya, ndị Africa bọkwụ, ndị Europe ya, Americans, Latin Americans, esi na all race gaa na ya. Ihe na-achọ ịkọwara gị bụ ikwe na ka mmadụ reset ya gị, mindset ya gị, na-agwa gị n'ọsọ okpukpere ndị ụka ọbịa n'ọsọ ha ga-enwe aṅụrị ebighị ebi. Ọ bụrụ eziokwu. Ndị a bụ ndị were ụjọ wee tinye n'ebe ndị mmadụ nọ. The only thing dị iche na method of approach bụ na o nwere ndị ji, let's say na Lagos bụ destination, o nwere ndị ji ụgbọelu, nwee ndị ji tren, nwee ndị ji car, nwee ndị ji trailer, nwee ndị nwekwara ike iji keke. So na mgbe sọziri onye oruo, enwere method dị faster, nwezie method dị slower. Mana ihe na-achọ kọwara ọbụla ichiri esi ọbụla nwere ihe Chukwu nyere ha dị unique, and that thing na Chukwu nyere ụnụ bụ original. And each race ọbụla nwere entities of powers that govern that race. Let me give an example. Enwere entities of powers, the angel nke Chukwu na-agọvanụ obodo dị iche iche, village dị iche iche, steeti dị iche iche. So onye na-ajụ uwe onye Igbo, gị na mmụọ dị be nna gị, entities of powers in your land of your birth, how far gị na entities of powers ọ dịkwa na mma? Ị makwara ndị ha bụ? Maka na ihe na-esi na nke onye akarịa.
o nwere ihe ọtụtụ amatụ m chọrọ ịma maka vidiyo ya bụ short video. Ọ bụrụ na ị na-agbọ senti onye nwa lese St. Paul, St. Anthony, ka ọ yọbara gị ayịyọ to intercede in one thing or the other for you, his cousin, his relative, na-akpọkwa ya maka enyemaka, kedu onye ọ dị ka ọ ga-ebu ụzọ wee ṅa ntị? Nke bụ eziokwu bụ na ọ ga-ebu ụzọ wee ṅa relative sie ntị from A to Z before ọ ṅawa gị bụ onye Afrịka ntị. Ya ụmụ Afrịka ibe m, ka anyị chigata n'azụ kpọbanụ ndị nsọ nọ na anaba anyị. Ikwe na ka ị bụrụ onye riri eri agwa gị na nwanne gị anọrọ n'eluigwe, na lineage gị anọrọ n'eluigwe. Ana m achọ ịgwa gị na ndị ikwu nne gị na ndị ikwu nna gị na ndị be nna gị nọ n'eluigwe ụbọkwụ. In Africa, we have existed for thousands of years, if you don't know. Ị ma na enwere senti Mgbankwọ, senti Mgbeke, senti Mgborie, senti Mgbamafọ. Enwere senti Ifeanyị Chukwu. Ụmụ aha niile anyị na-aza, ana m agwa nke bụ eziokwu doro anya na enwere ọtụtụ ndị na ụmụ na lineage be nna gị. Ọ bụrụ na m na-eyuzu mindset ndị ụka nọ n'eluigwe, etu a ka esi nwekwa ndị ikwu nne gị nọ n'eluigwe. Kpọba ndị nke gị, ndị ọdịnala kpọrọ ndị anwa bụ ndị ichie. Enwe ndị ichie be nne, nwe ndị ichie be nna, ọha bụ ndị nsọ. Kpọba ha ka ha yọbara gị ayịyọ. Kpọgụọ ha n'oge mkpa, kwanyere ugwu kwesịrị ha. Ihe ọ bụla ị na-eme, kpọgụ ha, gwa ha sị ha nekwa ihe ị na-achọ ije men, nekwa biznes ị na-achọ. N'ijeru mba ofesi, gwakwara ha niile eje ka ha jiri aka ha wee hand ya gị over to entities of powers dị n'obodo ahụ ị na-eje. Maka na ọ nwata gwa okenye ebe ọ na-eje agwa ihe ọ ya eru ekwu na oruo. Ịmara na ọ bụrụ na ndị nsọ nọ na be nna gị duru gị jiri aka ha wee hand ya gị over na entities of powers nọ n'obodo ị nọ, na mba ofesi ị nọ, ịmara na iburugo nwa alaeze, ịmara na ihe ya agawara gị nke ọma. Ọ bụrụ na ị mebere mbụ, bido taa ka ị mee ya, ka ị wapụrụ ndị ichie be nna gị ọjị, ka ihe wee gaziere gị. Enwekwa ya ji gwara eju, ị ga-afụ my WhatsApp nọmba, ejụọ my send them message ka m nyere gị aka. My mission is to help people live better lives. Maka ndị nwere ike ige my WhatsApp dịsị ka m kpọọ ya 0805 78 37 672 Ugochi tubelu Oraifite. Ị nwere ike ijikwa nwa afọ wee chọọ m na Facebook. Ya gazie. Ịfụkwa vidiyo, like ya, share ya among your friends. Subscribe to our YouTube channel ka ị nwee ike na-enweta nkụzi anyị na-akụzi maka ọdịnala Igbo kwa ụbọchị. Ya gazie ọfọ.